ihe anụwa bụ udu mmiri ndị be anyị ndewonu. Ihe anụwa bụ udu mmiri ka anyị nọ n'elu ya kịta. Ọ bụ na ị na-anya ị ga-afụ na mmiri na-ezo. Ezigbo ikuku mmiri na-efe, nnukwu ikuku mmiri na-efe, mana anyị nọzi n'obi kịta mmiri anyị na-ezonu. Kwefere ka esi nọ n'obi a. Iyi afọ mgbọrọ mmụọ na-ekwu okwu a, anyị wee bịa mụọ ọkụ. Ngwa ṅaa ntị ka m kọwara gị ihe o ji wee bụrụ na ịfụ na nne gị anaghị ahụ taa. Nne gị a na-eme na arụ arịrọ mma m na arụ arịrọ my mother, arụ arịrọ my mother. Ịfụ nne gị anụwa na-asị ị na-ebe taa na-ejezi na-atụfu ego n'ụlọ ọgwụ na arụ arịrọ ma ọ bụ nna gị, ọ gị mere nne gị ihe ọ na-aya. Ịfụrụ ọya mama gị na-aya, aka gị dị ya. Mma agwa gị ka o si ebu oge ka ọ sụrụ mama gị ọya, maka na anyị nọ n'oge udu mmiri. Ọnọdụ anyị nọ n'udu mmiri a, na ụdị mmiri a na-ezo esepụ aka bụ ọnọdụ mmiri na-abụ ọ na-ezo agụrụ a na-enye nne na nna nsogbu n'ezinụlọ. Agụrụ a na-enye ha nsogbu n'ezinụlọ. Ọkwa efuru ya. Mana ọ bụrụ na ị na-anya ị ga-ama oyibo chere. Ọ bụrụ na ị na-anya ị ga-ama na dịka anyị nọ n'ọnọdụ a n'ahụ, kedu ihe ọ dị ka ị ga-emere nne gị? Ọ bụrụ na o wee bụrụ na ihe m chọrọ ịkọwa dịka m gwara unu, ka m kọwara gị otu o si bụrụ oge eturu nne gị na nna gị ọya. Nke mbụ na ọya eturu nne gị na nna gị nke mbụ bụ nne gị na nna gị zụrụ gị ka ị nyere ha aka n'oge nka ha, mana ọga ịdị enyere nne gị aka n'oge nke ya nke iji enyere nna gị aka n'oge nka ya. Lee ka o si wee dị ka ịma ma ọ bụ eziokwu. Ọya mama gị na-aya taa, ihe mama gị na-aya bụ agụrụ. Ndị mama na-aya ọya, ndị mama na-aya ọya dị ndị mama 1850 na-aya agụrụ. Ndị mmadụ adịghị ene nne na nna ha anya. Achọrọ m ka m kwuo nke a ka o wekwa gị anya o. Ndị nne na nna adịghị ene, ndị ụmụ anyị adịghị enezi nne na nna anya. Ọ bụrụ na enezi nne na nna anya, irie nri na be gị ebe ibi na Lagos, mee ka ya chọrọ mma gị riri nri that day, ma ọ bụrụ na ị chọrọ ile dị anya ọnya ọ mụrụ gị. Ihe imirikiti ndị nne na-aya na vileji bụ agụrụ. Ihe a na ihe akịta bụ ọnwa June, Julaị, abalị Ọgọst, ọkatụma mma. Ugbu a ndị nọ na vileji na-aya ọya agụrụ, ha na-aya ọya ego. Ụkọ ego ka mama gị ji nọ n'ọnọdụ ahụ ọ nọ taa. Mana taa ị na-ebutezi na-agbagara n'ụlọ ọgwụ na-espendi ego, ị na-achọ onye ga-anaghị aka na ya na traị n'isi mma gị. Ụdị ụdị mmiri a na-ezo kịta na-eme na agụrụ na-adị n'ime obodo. Iruo n'ime obodo agụrụ adịgo wee na-agbanyeghị na-enweghị ọka na ihe ndị ọzọ, mana agụrụ ha na-aya bụ agụrụ kash. Agụrụ kash adịgo n'obodo. Agụrụ kash ihe na-eme mama gị o ji bido arụ bụ ụkọ ego na-eneghị eledo ya anya. A anaghị enyezu parents afọ na-eme parents ji ada ọya. O nwere ndị nọ na o were 5,000 o zigara mma ya 5,000. Ọ sị na ya zigara ya ego last month, just like that. Last month izigara ya 5,000. Iwerefere ya nwaanyị a na-aya bụ agụrụ. Ọ nọrọzi ọ na-eche ị na-ariju ma ga-enye ya nwaanyị iriju na ikwesịrị inye ya. Ọ na-eche ya, nna ga na-eche ya, ha ncha niile ebu. O nwere ejiga mmadụ toruo ọ pụọ n'iche ihe ọ ga-eri n'abalị, a na-akafe ya agafe. O kwesịghị ịbụ gị ga-eche ihe mama gị ga-eri n'abalị ya na papa gị ga-eri n'abalị. A na-eme ya ntofe. Ya kpatara ịhụ n'ụzọ o si wee bụrụ gị mere nne gị na nna gị ọya. Maka gịnị? Ide eledo ya anya. I mere ụkọ ego na-akwụkwuru ya agụrụ 5,000 ka i zigara kemgbe last month. Ụfọdụ ada ejeri chacha, ụfọdụ ada ajụdo ese chacha. Ben ọ bụ na mma ga-abazi ịdọ ọya, mgbe ije ebupụtazi ego bugharịba ya, ọnwa anwụọ ijezie kpọbazi okeshọn, rụgharịbazi ụlọ, tinye ya na mọshụarị, ọ dọrọzie di ya, arụgharị ụlọ ọfụọ, kpọba ndị egwu, kpọba ndị ọyọ, kpọba ndị dị iche iche, asụbazi ego ahụ akwụ. Nwaanyị mana nwaanyị ahụ agụrụ mere o ji wee dọọ ya. Nye mma gị ihe, nye papa gị ihe. E nwere ha ji sere ụnụ ya bụ anyị nọ n'ubi na-fụọ ọkụ na-anaka ahụ anyị n'ọkụ. Bikos ihe anyị na-ebe a bụ anyị na-echetara gị ka ọ dị mgbe gboo, ya ka anyị na-eme n'ebe anụwa. Ebe ị na-anụ onu anyị na ebe isi afụ nke a taa bụ nakwa onye na-anụ onu ya ezelọma na obi eziokwu ka nnọ ihe a. Mana iji wee mee ka ị mara ọ ka ewechigatara gị ọdịnala na omenala Igbo ka o si wee dị. Ị ga-emesịa ihe dị iche iche na chanel a. Ị mara anyị ka bidoro ọfụọ, inweta ihe ọbụla anyị merụ, just share ya to your friends. Ọka o wee maa mma. Ngwa ndewo. Ma gị cheta ahụ ka ị cheta nne gị, cheta nna gị.
anụ n'oge Julaị tụsara na ha aka ego tụsara na ha aka nnu na o nwere ike ọma ka ọ ga-esi agwa gị ya. Ndewonu.